Ndị be anyị chọrọ ka anyị bunye dibịa ahụike nke ịrụ Anyakwọ nnukwu ekele maka olu ọkwa ya ọ na-akwepụtara anyị n'ụlọ ụka Igbo oge ọbụla. Ọ na-agba mbọ abịa ekwere anyị ukwe oge ọbụla ọ nọ na ndị ukwe a na-akpọ ndị kwaya n'olu bekee. Olu ya bụ olu ọkwa. Biko ọ chọrọ m okwecha egwu kụọrọnụ ya aka na ọ na-agbalị. Ndewonu. Praise be to Jesus, now forever. I'm Ben Anyadike. I'm onye Orodo, Namba Itolu, local government in Imo State. Ekenyere m ka nkwupụta otu ihe ọgụgụ nke taa si wee metụta. My name is Ben Anyadike. I'm from Orodo in Imo State. Mbaitole in Imo State. So I've been asked to share the reflection on the readings of today. Praise the Lord. Hallelujah. So I'm a quarter to Nibo, quarter to na Oyibo, Komike, and the other The first reading was taken from Acts chapter 2, verses 1 to 11. When the time for Pentecost was fulfilled, they were in one place together. John chapter 14, verse 16, Jesus said to his disciples, "And I will ask the Father, and he will give you another advocate to help you, and he will be with you forever." So in corporate worship, if your faith is fair, the children are responsible in baptism gifts. First, we present them with this, so that wherever they go, they will be accompanied with the word of God. And secondly, we present them with other extra gifts. And in my family, I try to do this also. When my children wake up in the morning, two things. First of all, go and say hi to Jesus. And say, I anoint you in the name of the Father, and of the Son, and of the
Jesus said in John chapter 15 verse 7, cut off from me, you can do nothing. And I want to end by encouraging my fellow fathers. As a father, many challenges will come in the family. You don't know what to do about it. You lift up your right hand as a child, but begin to prophesy over the situation. You speak to the mountain, and the mountain will clear in the name of Jesus. Amen. Egere m nwanne anyị nwoke bụ Ben Anyadike ntị mgbe ọ bịara ịkọwara anyị ihe n'okwuchukwu. O kwuru na ya ga-asụ na Igbo nakwa Bekee ka onye ọbụla o wee ruo onye ọbụla ntị, mana ihe nụrụ bụ naanị Bekee. Ana m asịkwa ka uche anyị dịkwa ya n'ihe gbasara Igbo anyị na-asụ. Enwere ọtụtụ ụka na mba Amerịka na-asụ Bekee, mana nke anyị na-etinye ụka Igbo bụ ịgba mbọ ka ụmụaka anyị na-amụta asụsụ anyị bụ asụsụ Igbo. Biko kenenụ, anyị na-eme ka uche anyị dịkwa ya ka anyị kọọ n'ubi onye anyị bịara. Anyị bịara ụka mana ọ bụ ụka Igbo. Ọ dị mma sị sụtụ oyibo ma Igbo kara ka ụtọ ọka ghara akarịla ụtọ akịdị. Ọ bụkwa ma amali nze JJ Azzy adị m ekwu na-adọ aka na ntị. Nke a bụ ohere anyị nwere iji na-akụziri ụmụaka anyị Igbo. Ndewonu. Receive the Holy Spirit, because when the Spirit of God comes, then you will experience the joy that comes only from God. Although from Israel with the Jew, okay, I have just one song. I thought people say, actually, you're going to get it. But second, why must one have to see upside down when we're not getting it? Continue, because they have received. Ana m ebunye fada ụka Igbo bụ Fada Felix Nzadi nnukwu ukpe ekele ka o siri were na-ahazi ụka Igbo n'Igbo. Ọ sụtụrụ obere Bekee, ọsụsụ ya n'Igbo nke bụ ihe anyị kwere maka ya wee hiwe ụka nke a. Ọ bụ ụka Igbo, ya bụ na ihe a ga na-akakwa ya bụ n'Igbo, mana ọkwa ụfọdụ etinyekwa obere asụsụ Bekee maka ndị ọzọ. Mana ihe na-aka mkpa bụ na anyị ga na-asụwa ka Igbo na-abụ ụmụaka anyị ntị oge ọbụla. Ọ na-aba ha ntị oge ọbụla, ha ga-ebido mụta asụwa Igbo. Maka ka esi wee kwuo mgbe e siri nwatakịrị ugogoli ugboro 3, okwukata ọmụtakwube ugogoli. Fada Felix, biko daalụ ka isi ahaziri anyị ụka n'asụsụ Igbo. Ndewo. Mwe na-ekelekwa ndị Igbo niile na-abịa ụka Igbo, na-asị ha biko daalụnụ ka unu si abịa ụka Igbo, na-etinyekwa uche na mmụọ unu na asụsụ Igbo. Biko ana m ekelekwa unu ka unu si ewelite olu n'ikwu ukwe. Ana m abata n'etiti ụlọ ụka were na-ewelire onye ọbụla aka ka o welite olu n'egwu. Abụghị m onye ara, o nweghịkwa na onye m chọrọ ịchị achị, mana ọ bụ nhazi ka nna ahazi ka egwu anyị
na-ada ụda. Maka ukwe a na-ekwe n'ụlọ ụka abụghị ukwe otu olu, ọ bụ olu na-adakọta adakọta, maka a sịrị na onye pụta obodo eju. Olu ukwe dakọta, ọ wepụta ihe a na-akpọ timba n'olu bekee, ya ọ na-asụ asụ. Gụpụta na ya gụpụta, sụọ na ya sụọ. Ndeewonu, aka m bụkwa Amalinze Jeje Azị. Birikwanụ.